Ekene m unu, ekene m nwoke, ekene m nwanyị. Tata bụ ụbọchị eke. Na-asị ka eke tata mara anyị mma, eke tata ketara anyị ndụ, eke tata ketara anyị udo, eke tata ketara anyị dị mma, eke ketara anyị ha akụ ihe enwe enwe, eke kegboro anyị iro mmụọ iro mmadụ, otu nwoke otu nwaanyị kara were mmụọ kara were mmadụ. Wee na-asị na ọwụwa anyanwụ Igbo ya wetara anyị ndụ, wetara anyị udo, wetara anyị ihe ọma, wetara anyị sọkses, wetara anyị promoshọn. Mgbe si na anyị anwụchu, anyị apụta ife, anyị edude. Akara niile anyị ji bi ụwa ga-apụta ife. Ezumezu mmụọ niile anyị na-asụ ga-agọzi anyị. Eji m ọjị n'aka wee na-ekwubi okwu ndụ n'isi ụmụ Igbo n'ofu n'ofu, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ụzọ ije ebe dị iche iche. Wee na-asị na anyị afọ ọnwụ ike anya, anyị afọ ochu anya, anyị afọ ụbọchị maọbụ ọdachi ọbụla anya. Wee na-asị na iro mmụọ iro mmadụ niile nọ n'ụzọ anyị na aja ala Igbo ga-ebupụrụ ya anyị. Wee na-asị na anyị ga-apụta ife n'akara anyị ji bịa ụwa dị iche iche. Wee na-asị na onye ọbụla na-achụ anyị ga-ada, bịara egbu anyị ga-egbu onwe ya. Wee sị na ọjị ka anyị kpa n'aka wee na-akpọkọ ezumezu ndị iche na mmụọ niile anyị na ha so wee bịa ụwa, ndị chi anyị, ndị mmiri. Wee na-akpọkọ mmụọ dị iche iche ndị nna nna anyị ha fere, wee na-asị ha bịa were ọjị na-awepụrụ anyị ihe ọbụla bụ ọnwụ ike, ihe ọbụla ga-eme na anyị apụta ife na ndụ ma n'akara. Wee na-asị na izu ọfụrụ anụ anyị bara tata ụbọchị eke ga-abụrụ anyị izu ngọzi, izu ndụ, izu udo. N'ebe ọbụla onye ọbụla tinyere aka bụ ihe ọma na ọ na-agaziri ya, na anyị gbuo n'iru na anyị ga-ebute ihe ọma, n'azụ na anyị ga-ebute ihe ọma, n'aka nri n'aka ekpe na anyị ga-ebute ihe ọma. Wee na-akpọkọ anyanwụ na agbara, wee na-akpọkọ ezumezu aja ala Igbo, wee na-asị n'ebe dị iche iche ụmụ Igbo nọ, ọkachasị ndị nwere ọkpụkpọ oku, wee na-agabiga otu ihe maọbụ nwanne ya. Wee na-asị na aja ala Igbo ga-emeghere anyị ụzọ, menye anyị mmeri. Wee na-asị ndị niile nwere ọkpụkpọ oku, ma nwoke ma nwaanyị, ndị na-efe esiwo mbatụ ọdịọda site n'aka ezinụlọ, site n'aka di, site n'aka ụmụnna, site n'aka ndị ọgọ, site n'aka ọrụ obodo, ndị si na ha emechie n'ọdịnala, ndị si n'ọdịnala anyị akwụzi. A sị nke aja ala Igbo nye anyị mmeri n'iru, nye anyị mmeri n'azụ, nye anyị mmeri n'aka nri n'aka ekpe. N'ebe na ebe ọbụla ha nọ wee na-agba Jizọs aja aja n'isi anyị niile n'ofu n'efu. A sị nke aja ala Igbo meriara anyị ọnwụnwa. A sị na anyị ama kpọkwa anyị ọkpụkpọ oku a wee menyegharị anyị ọkụ. Enye ọbụla bụ onye nwere ọkpụkpọ oku, kachasị ndị nwere ọkpụkpọ oku na-efe esiwọntị na ọdịọda, ana m aga ọfọ n'isi ha tata wee sị na mmeri ya bụ nke anyị tata nwoke n'orie na afọ na nkwọ. Dịka m si nwee mmeri n'otu a ka onye ọbụla ga-esikwa wee nwee mmeri. Onye ọbụla kpọrọ na mmụọ na n'eziokwu na ọ ya azụ ọkpụkpọ oku, ọ ya arụkwu ya, ọ ya arụtakwu ya mma, ọ ya azọkwa nwoke ndụ, ọ ya azọkwa nwaanyị ndụ. Na-etu ahụ kwuru ya ka ọ ga-esi wee dị bido tata wee ke gaba ụbọchị orie, ụbọchị afọ, ụbọchị nkwọ, ụbọchị n'afịa na-anọ, n'ụbọchị na-anọ ise anyị awa na ọjị. Ọjị anyị wee gbaa anọ, wee na-asị ebe na ebe ọbụla anyị nọ, ndị ụtụtụ ọma Chimaobi Eze ka tata mara gị mma. Nwoke bịa were ọjị nwoke, ezumezu ndị nwoke bịa were ọjị nwoke, ezumezu ndị nwaanyị bịa were ọjị nwoke. Enyekwa m aja na ọjị, esi na tata ga-amara anyị mma. Ndewonu. Ọ bụ nwa bụ onye nke gị nwada gbara ọma ụzọ mmiri. Ọ bụ onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbasi afọ ike, anyị na-arụkwa ọrụ mmụọ dị iche iche. Anyị na-enyekwaziri ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. O nwere ihe nsị ka m bịa ka anyị lere anya, ka anyị tụgharịa iche na ya tata woo eke. Ihe m bịara ka anyị kọwaa maka ihe gbasara uke. Ihe gbasara uke, biko ọ bụrụ na tata wize gị sonyere anyị, ana m asị gị nnọọ. Echefukwana ibinyere anyị aka ma gbasa ozi a ka o nwee ike rute ndị enyi gị na ikwu na ibe gị. Dere m ozi na WhatsApp m ma ọ bụ na o nwere ajụjụ one-on-one ịchọ ka m na gị kwuo, mana ọ bụ na o nwere general question concerning ihe anyị na-akụzi, ma na ị chọrọ ịjụ m ajụ kịta nza gị ya, type it down. Nkụzichara ana aga m na question gị wee mee ya attend.
So ihe ahụ nji maka wee bịa bụ ihe gbasara uke. A lot of people na ha bịa for counseling na-asị na ya ebupụ aja uke, na ya asụ uke, na ya eme ka i wee juzi onye ahụ kedu ụdị uke onye asị na iyi eme, onye ahụ asị gị na ọ marọ. Mana ihe m bịara ịkọwata ata bụ for us to understand better. Ọbụgo mbọsị nsị na mma akụzi ka esi ajụ ajụjụ n'afa. Ọ bụrụ na ije n'afa n'okwu gị na-abụ learn how to ask questions. Ọ bụrụ na onye ahụ gbasịala gị afa zitara gị ozi through WhatsApp, learn how to ask questions. And ọ bụrụ na ịjụ ajụjụ olesi ma ọ na-ebịa bịa jụghariwe onye ahụ ajụjụ, mana o nwere ihe bụ making point, you understand, hit point na your question. Ọ bụrụ na ịjụọ dịka na onye ahụ sị gị okay, na ị nwere uke for instance, si ya kedu ihe bụ uke, kedu ihe ụdị uke ị nwere, the person should be able to let you understand that this is the particular one a na-ekwu okwu ya. Ịghọtara? Mana o nwere ụdị ajụjụ ya abụ ijụba onye ahụ ọ bụrụ ajụjụ dị annoying and that person might not have all the time in the earth or amamkasị asụ ya to attend to only you. O nwere ka ọ bụ na ka ọ na-eme that o nwere other people na-keep waiting. So but it is important to learn how to ask questions. Ọ bụgodo no one-on-one afa ka ị gara, learn how to ask afa ajụjụ. Ọ bụrụ na ịjụ ha, dibia might not have enough patience to explain things for you the way you understand them. Mana abịa n'ihe gbasara uke a, enwere ọtụtụ uke enwere. Yes. And na ihe bụ uke bụ blockage, ogbochi, ọgbata uhie, mgbachi, ihe mgbachi ụzọ, onye ọbụke. Onwe ndị na-akpọ ya useke. Ha nọrọ na anụma bịa na nọ na klaasị. So enwere ihe onwe ya nọrọ ọdụ. So enwere useke. So ihe ndị a niile bụ ofu ka ọ bụ. You understand? Ihe bụ uke bụ mgbe mmadụ enwere a certain entity or forces, dark forces na-eso mmadụ na-eme gịnị, emechiri onye ahụ ụzọ. Ebe onye ahụ bịara ụzọ eme gịnị, ablọkụọ. Ihe ọbụla o tiri aka ọdaga, ọ tinye aka n'aka nri ọdaga, ọ tinye aka n'aka ekpe ọdaga, ọ gaa n'iru ọdaga, ọ gaa n'azụ ọdaga. Enwere ihe nwere ike ibute such thing. And enwere uke dị iche iche. Enwere uke bụ ihe na-eso mmadụ site na mmadụ igbu onye ahụ ụchụ. Mmadụ nwere ike ịgba gị ụchụ. Ndị na-arụ ọrụ dị like that ma ihe na-akọwa. Ndị na-arụ ajọ ọrụ ma ihe, ma ndị jenugoro arụ ọrụ ha such ọrụ nwere ike ịghọta ihe na-akọwa. Mmadụ nwere ike iji anụmanụ ma osisi okpesi mee mmụọ gị invoke, ma ọ nọrọ n'ikuku mee mmụọ gị invoke wee gbaa gị ụchụ. Were ọtụtụ ihe dị iche iche bụkwa ihe anyị ji enyere ndụ aka wee gbaa gị ụchụ. Mana ka na ekwuru m ya si na onye ọbụla, dibịa ọbụla ma ihe na-azọ mmadụ ndụ maka ihe ọ ga-eme wee mee gịnị, wee pụtara mmadụ ogbochi ụzọ n'ụzọ ya ma ọ wụ ọdachi n'ụzọ ya. Mmadụ nwere ike ịgba gị ụchụ dịka nwa agbọghọbịa ịbụ, o nwere ife ọbụla itiri aka na-aga, ma nwoke nwa ikorobịa nwere ihe itiri aka na-aga. Dịka nwa agbọghọbịa ịbụ, o nwere onye ga-ala ike ịnụ gị anụ, ihe ga-adị mma bụ ime ọyị. A na-eme ya mmadụ eme. You understand? Ihe a wụ ụchụ n'ọrụ onwe ya, uke n'ọrụ onwe ya iche. One, elistigo m ofu kịta. O nwere uke na-eso mmadụ na-arụ mmadụ metara. Enwere uke na-eso, ọ bụ na a na-asị gị na a ya asa gị uke, try to understand kedu ụdịka uke, ma ọ na ya arụ ọrụ uke, kedu ụdịka uke ị nwere ihe a, kedu ụdịka uke bụ ihe ahụ a na-ekwu okwu ya na ya arụ ọrụ ya. Ihe a bụ my point, so that you don't waste your money. Itinye ebe a, ịrụọ nka. Ụtụtụ ọma, maazị uwe anyị chụpụ ụzọ, ndewo, tata mara gị mma. So enwere nke mmadụ nwere ike iji aka ya metara onwe ya. O nwere uke na-eso mmadụ site n'ihe onye ahụ metara. Dịka mgbe nwoke nwa ikorobịa na-eji ehi nwunye mmadụ, ma nwaanyị nọ na di na-eji ehi n'iro, ma ọkwa dịka mgbe ọ na-abụ ịdị ime ma ịtụọ nwaanyị ime na-esipụ ya,
ma ọ dị ka mgbe ị na-anapụrụ mmadụ ihe ya n'ike ma ọ na-agba aja amasị na-agbagide mmadụ. E nwere ọtụtụ ihe ọ na-abụ mmadụ na-eme n'ala Igbo ọ bụrụ gịnị, ọ bụrụ ajọ ife, and those things comes with negative forces and dark powers, and the more ị na-eme ọ na-ebute those negative energies to you. Ihe a wụ uke dịrị onwe ya iche. E nwere uke na-esita na mmadụ adịrọ na mma wuti ndị mmiri ya, dịka ọ bụ na iwu nwoke ị nwere nwaanyị mmiri ma ọ na ịbụ nwaanyị ị nwere di mmiri. O nwere uke na-esita na mmadụ emere gịnị, adịrọ in good time with gịnị, mmiri ya na ya so wee bi ụwa, dịka gịnị, isetụrụ nwaanyị mmiri ya. Ihe ndị a nwere ike ime gịnị, ibutara onye ahụ uke, butara onye ahụ uke ihe ọbụla o tiri aka ọ na-aghasa. Nwoke kwe ya nkwa ọnụ ọdị anụ ọ bụrụ problem. Nwoke amafụ nwaanyị, mana o nwere ụmụ nwoke na-ara afụ nwaanyị ha na-anụ, ịma na a na-eche na ọsọsọ ụmụ nwaanyị. There are a lot of men ga-abụ when they see the kind of woman they like, nwaanyị ahụ ama like ha, ndị ga na-alike ha ndị ha na-achọrọ. Ihe a niile wu uke ndị mmiri na-ebuta. E nwere uke na-eso mmadụ na-eme gịnị, na-emezi oche ụwa ya. O nwere uke na-eso mmadụ na-emezi oche ụwa ya. Ọ bụrụ na gị na chi gị adịrọ in good time, chi gị wee na-agba gị ụgwọ, ọ ga-esend any negative force ọ likely to you to make sure not torment gị for you to remember him or her. Nna akwụwarụ na ihe dị n'uke na ụdị uke dị iche iche enwere. Ọ ya bụ mmadụ sị gị saa uke ma ọ kee uke ma ọ bụpụ uke ma ọ mee nka, you understand the particular one you are going into. E nwere uke na-eso mmadụ as a result of mmadụ ime gịnị, ijejeje kurisie arụsị ọha obodo nwe ma ọ arụsị ụmụnna nwe. Uke nke ahụ wụ the highest. Good day. Ehihie ọma Sunday Charles, ndewo. Ndewo Biafra Watch TV, ekenekwa m gị, ndewo. So kedu ihe nna chịkọwa? E nwere uke na-eso mmadụ site na gịnị, itinye aka ebibie ihe ndị nna nna gubere, dịka ọdụ ọmụmụ. Ka m were ọdụ ọmụmụ wee nye example. E nwere family mma, ọdụ ọmụmụ be ha ka ha bịara gbapụta azụ, maka na e nwere mgbe ha na-enwe ụkọ nwa na be ha. Ihe a na-eme n'obodo a, ha na-enwe ụkọ nwa. So ndị nna nna ha wee gaa somewhere wee pụta wee gbuo the something there. So amụọ nwa nwoke nye ha ụkọ ọkpa, amụọ nwa nwaanyị nye ha nnekwu. Dị ọdụ ọmụmụ na-abụ nọka na ọ na-eji agwọ apụta. O jiri agwọ ahụ pụta. Ọ bụrụ na ị dị lucky ịhụ dị agwọ, ihe ị ga-eme ọ bụ na mmanụ dị, iweta mmanụ dosara ya, ọlacha dị mmanụ ọtọ ọmụkwa. But as time goes on, ndị ngwuru ahụ si na ha ejebego ụka, na ha ejebego ụka wee gara ihe niile ha na-eme wee mee gịnị, wee ghasa anya. Di ọkpara ha tinyere aka na the thing, immediately ọ na-eme the thing, something na-atụọ ya n'anya. From there, anya m he died. The younger brother tinyekwara aka ebe ahụ is currently blind. Ha wee mee gịnị, ha wee gbagharịwazie, yet o nwere ihe na-agara ha, ọmụmụ adịghọzi. Ha wee gbagharịwazie wee chọbazie solution to that problem. Iwefu na ụdị nke a nwere ike ibutakwa uke ọnwụ. You understand? Ihe nji akọwa ihe a bụ gịnị, asị gị na ị ya asụ uke ma ọ na ị ya eke uke ma ọ na ị ya ebupụ uke, ị mara ụdị nke ị ga-eme. Ọ bụrụ ụdị ka nke a ka ị ga-eme, ị ya ejeme gịnị, wee jee rọọ dị mmụọ. Ndị be anyị na-akpọ ya ịlọ ya arụ. O nwere ike ọ bụrụ ya ka ndị Anambra na-akpọ ịkpọ arụ. Ị ga-arọ dị mmụọ arọ. You are going to appease that spirit. Ịgba afọ ịmara ihe mmụọ ahụ chọrọ, ije mee ya appease, kpọnata ya. Ịmara ụtụ anyị si wee dupu ya, kpọnata ya. Why I'm saying this thing, so that you know, ị mara ebe ị na-etinye aka, mara ụdị ka ihe ị na-eme, na ị were akpa obi ma na ị na-ekpe fire. There are things that your fire cannot quench. There are things that your fire cannot quench. Ị mara ụdị ka ihe ị na-eje etinye onwe gị ma etinye aka gị na ya. Because there are things that you may put your hand, ọ bụrụ ọzọ uke ịtabaga afọ, ọ bụrụ uke eme gị na igbu gị egbu. Understand na enwere level and class na all these things. There are ones that enwere ka ya agbasị gị were ogiri shi na akwa na ose na mmanụ anwụ saa onwe gị. No, there are ones ọ ya bụ ọbịa, you must spill blood in order to appease it. Ị ga-eji nata isi anụ wee gbara isi onwe gị, because nke ahụ dị gịnị, ọ dị very very big. Nke ahụ adịwakwa iche. Nke ahụ uke nọrọ onwe ya o.
Then enwere another one bụ maybe so sorry na ị nwere call dịka eze nwoke maọbụ na ị nwere call dịka so sorry about that. Ndị a na akpọ m na phone ha da akpọ na bụ mbara na class abido kpọba m na phone. So enwere uke na-eso mmadụ ọ bụrụ na ị nwere ọkpụkpọ oku adịda aza ya. And the worst thing about it bụ na ọ bụrụ na ọchị ime gị, it will extend to even your wife or to your husband, the person you are living with. It will even extend to your brother. Ọ bụrụ na o nwere nwanne gị nọ with, it will start, spirit gị na house will start affecting the person's business. Yes, because ọ bụrụ na onye ahụ na-eme ọfụma, ọ na-enye gị nri na-eri, ọ na-ekele otu gị, ọ na-eshelter gị. When that person start having problem, ma gị ma onye ahụ na-aghọgbu onwe na-aghọ. Ihe a wee bụrụ gịnị? O wee bụrụ uke. Enwekwa ka esi arụ nke ahụ n'onwe ya. Enwere uke na-esi mmadụ site na ndị ọgbọ ya. Ọ nke ahụ ka many people dị familiar with. O nwere uke na-eso mmadụ site na ndị ọgbọ ya. Nke ahụ ka many people, a lot of people dị familiar with. Ọgbọ na uke. Ọgbọ na uke ka many people dị familiar with. Even many ndị eze nwanyị na ndị dibịa. Nke ahụ ka many people dị familiar with. Ọgbọ na uke. Ọgbọ na uke wụ ndị dịka anyị asị gị onye ka na-asị arụ onye a ọrụ ndị otu. Ka m gwa gị, ọrụ mmiri abụrụ ọrụ ndị otu. Maka ndị na-efere ọrụ mmiri bụ ọrụ ndị otu. Ọrụ mmiri abụrụ ọrụ ndị otu. Ọrụ mmiri wee satụrụ di mmiri gị na nwaanyị ma nwaanyị mmiri gị na ụmụaka ị mụrụ na mmiri. Ihe bụ ọrụ ndị otu bụ ọrụ ndị ọgbọ na uke. Ọha bụ ndị ọgbọ gị, your peer groups. Ọ bụrụ na ị bụ onye nri. Ọ bụrụ na ị bụ onye nri na Anambra State now. Then i wee jee Lagos jee biri. Ị nọ narị wee too ebe a nke a mụrụ gị. Maybe ị nọrọ narị mana ebe a ka isi. Enwere peer groups, enwere ndị amụkọrọ gị na ha. At the same time, enwere age grade gị na that obodo gị ahụ. Before ịrapụ ebe ahụ wee jebe Lagos jee biri. O nwere obodo dị iche iche na-eme meeting ndị age grade. Enwere obodo na-eme meeting peer groups. As I'm talking of physical life. Na this physical life, anyị nwere obodo na-eme ndị mmadụ, ọtụtụ obodo na-eme ya. Ndị na-eme like in my place, enwere as in peer groups, as in asị na ndị a ndị ọgbọ from 20 to 25 years. Abụọ ha afa, n'ihe abụ afa otu ha, n'ihe abụ afa group ha. Ọ bụrụ na ijecha Lagos, end of the year, mgbe ndị ọgbọ ahụ ga-abịa mee meeting, mee end of the year party, mee party, you must come. You understand? Ihe a ka a na-akpọ peer groups. Physical. In the spiritual realm or in spirituality, enwere peer groups. Ọ ha ka a na-akpọ ndị otu. Na arụrụ ọrụ onye a ọrụ ndị otu. Ọnyanwa bụ that thing. That is the reason why when you sleep, you see yourself in the dream. When you see yourself in the dream, you see yourself in the circle of friends. You see yourself in the circle of people. Sometimes it might be people that you know. Sometimes it might be people that you don't know. But you see yourself in the circle of people. Maybe na chat or na bankaba or na one thing or the other. You understand? These are your peer groups. Ihe aka na-akpọ ndị otu. Ihe aka na-akpọ ndị ọgbọ gị. Then when it is time, maybe na mgbe unu na-eje ụwa. N'unu kpebiri na 10 years n'unu anachiba. A lot of them have returned. Remember, ka ndị ọgbọ si abịawu from your water of reincarnation. Ka ha si abịawu from your water of reincarnation. Ndị ọgbọ gị cannot come from mmiri ọzọ. They have to come from mmiri si na ya wee bi ụwa. That is the reason why a lot of people na arụ ọrụ mmiri asị na ndị otu ka settle. No. Ndị otu bụ ndị ọgbọ n'uke. Ha dị iche. Ọlụ mmiri wụ nwaanyị mmiri ma ọ dị mmiri na ụmụaka ndị mmiri na queen mother na peer groups gị dị iche. You just settle them differently. Onye kpatara anụba nwaanyị asettle ụmụ agbọghọbịa. Asettle ụmụ ndị youth. Are you getting it? You must settle them. Ebe a ka ndị ọgbọ ya si eri.
So ndị nke anụ abụ ndị ọgbọ n'uke bụ ndị gị na ha si ofe ebe wee bi ụwa. A lot of them are complete get their task naba. You are still there. Maybe in agba ofu egwu onwe ke na agba shoki mo na agba ihe obuna dị gị ma you dey distracted. How we mecha gona, they will be dragging you. Come back. Bịa tụọ ụtụ gị, bịa ka ije meeting, bịa na enwere level, enwere ọrụ anyị eji ise eji ya. If you don't do all those things, what they do is that they will do what? They will start releasing negative energy against you. Abụba gị ụchụ, ebutebe uke n'ụzọ gị, ebutebe ọgbachi n'ụzọ gị. So what you do is that you settle them. Your habiko, emechabe maka nọ, I still have things to do here. I am settling you so that you go. You are going to take care of my position there. Until I am done, I am coming. Oh, hama. Onye obuke ozo enwere. You understand? Which many people generalize it as UK. But na gbo for the mmadụ say asị mmadụ na ọ ya arụ ọrụ uke. Ịgbaba afa n'isi onye ahụ ifu na ọbụrụ ọjị ndị ọgbọ n'uke sọsọ bụ problem onye ahụ. Na enwere so many other forces na-ebutara onye ahụ uke. Ma na enwere so many other entities onye ahụ megoro gịnị jeje chọọ okwu ebe ha nọrọ onwe ya. Ha wee gbaa ya ụchụ. For that reason, they demanded that that person do was cleanse onwe ya ka onwe ike wee dị pure, onwe ike dị free from those entities. So what I'm trying to say bụ na ọ bụrụ na asị gị na ị nwere uke, understand the type of uke ị nwere. Ịghọta ụdịka uke ị nwere, you will know how to handle it. Ọ bụrụ na problem gote nọkịta na bụ na ị nwere call and ị na-eji arụ ọrụ mmiri, you are wasting your time. Uke ọzọ nwere ike ime mmadụ, like I said, bụ call. And na ọ bụrụ mmiri si na ya wee bi ụwa ebe dị mmiri gị na ọwa ebe call gị si abịa. Ọ dị hard for somebody ịbụ mmiri na-eso ya bụ mmiri kpọrọ ya ọrụ, ma arụsị na-eso ya wa arụsị kpọrọ ya ọrụ, ọ na-adịba hard. So these are different entities that you must recognize and settle them. So that gịnị uke wee nwee ike pụọ n'ụzọ gị. The way you treat people outside can draw negative energy against you. The way you treat people, the way you treat strangers, o nwere ike ibutara gị uke, but you will not know. So that is the reason why ọ bụrụ onye ọbụla ịfụrụ ka ị ga-akparị. A lot of people you see outside, mmụọ ka ha bụ na-agagharị, you think that they are woman. Isi na-asị go to market, jee n'afịa. Mbọsị afịa bụ n'azụ, gaa ebe ahụ gaa nọrọ. Watch when people will start going. Watch how many people na-aba moto. Watch ọkụwa 6. Watch how many people na-ebe a na-aba moto. Watch how many people nọ n'afịa. But before you know what is happening, fiam, you will not see anybody again. And ndị bara moto eburu ibu. That is to tell you that it is not everybody you see is human being. And where a lot of people ọ ga-abụ ime ya ihe too much. Forces onye a nwere ike release ye spirit iwe ji. Spirit achụpụrụ iwe ji na-akpagharị since ọbịa torment wa gị. So you must understand that the way you act or you treat people nwere ike ibutara gị uke, because you don't know who is who. Ịmara onye bụ onye. So uke dị deeply rooted more than the way we tell them, we say them, or more than the way we see them. Or the more than deep than the way we see them. If it is a case of maybe no we go ROC kingdom come by fire, by fire. Yes, all these people that used to pray this kind of prayer, every time fire, you'll be releasing fire from your mouth, not knowing that there are forces and entities and powers that seize you that you cannot see. Every time you'll be releasing Holy Ghost fire. To you as in whenever fire comes, water will quench it. So when you are sending Holy Ghost fire to spiritual husband, are you a fool? Some other people, you see young girls, you see young ladies that have bright future, you see young guys that have bright future. Lead occultic and evil men, they will hide under the church. They will lead you
to go and destroy oracles. Tomorrow, if you say, I am now a traditionalist, because you think in you think it will stop that curse. That curse is already there. That curse that you raised upon yourself by going to eating that curse is already there, and that should be the first thing you should take care of. That should be the first thing you should take care of. Pray, maybe my brother, my sister, the first thing you gave me, go and appease the spirit. Rogodi the more first. 60% of ihe na-eme gị arapụ gị. Ihe na-agwa gị opio. Mana ọ ihe nje ekwu ya maka arụgo m ọrụ dibịa nke arụgo m ọrụ but you are the cause of your problem. The personal life you are living, the dibia that is working for you is not living it with you. Even if you are a dibia, you will not see everything in this earth. Why would you expect a dibia to see everything? Even the one that you do in your closet and you cover it. How do you expect a dibia to see it? Unless the spirit in here will reveal you to him or her. It is left for you. You are deceiving yourself. You want to do all mmiri and you want to do awele or you want to do okite, so that you are deceiving yourself. The first thing you should do, make peace with them first before you do the chobacha. That is the first thing you should do. Maka all these things nebutara mmadu uke. Obutu ko de ka gasi na onu ka aburu onye ahụ. I have seen a lot of guys in this town, Noboda, when they were 18, 19, 20 years, 20-something years, they kill people. They useless people's life. Who are doing those things? If not people like me and you. And when you want to you don't know that the first thing you will do is to go and appease the spirit of the people you killed. You don't know that is the first thing you will do. You are deceiving yourself. We will continue to eat your money. Yes. If you cannot be sincere enough with yourself or to yourself, we will continue to eat your money until you that cannot tell yourself the truth. You want another to tell you the truth? I have seen so many of them. Walking up and down. Maybe after praying there for 5 or 6 years, when they become tired, they will come back to Menana. And when they come to Menana, but you don't know that the spirit of the person you killed is still haunting you. Man, I'm a tough guy. I'm a bad nigga. A lot of people here, a lot of people join. A lot of us, that is why when you see some of them running mad on the street, some for backfire. Of tutu come and serve. Where do you belong? Can belong? Are you the cause of the negative energy and dark powers surrounding you? If you are the cause of it, save yourself, liberate yourself, set yourself free. That is the reason why if you want to, agreement alone, because you have agreed and you are totally sorry, with the proper materials, also go to yoga. But you have not agreed. You have not accepted that you are fault. You have not admitted that you are wrong.
You have not admitted that you have been committing evil. You want to maneuver things around you. And that maneuver spirit. You can only do all those manipulations in church. You can only do that manipulation in church. That is why your pastor will sleep with a girl of 15 years, 13 years, 14 years, break little girls, disvirgining them, sleeping with people's wife, and when he comes out the next day, he will start reading Psalm 51 for all of you. And all of you will be beating the drum. People will be crying. They will be doing shakadadadale, because what? All those things that you people are doing there are deception. When you come to tradition, you must accept the truth. You must keep the truth ahead of you. Truth must be leading you. Sincerity must be leading you. Truthfulness is the key in tradition. Only a lot of people, you come back. Do you know your punishment? You continue to spend your money. You will spend and spend and spend and spend and spend and spend until you have nothing left with you. You will spend and spend and spend and spend until you start begging for food, unless you confess. Set yourself free from that bondage and never turn back to it. Makagini, ordinana bureba abu imecha ji feje kwalu. Tomorrow you come and do it again. My brother, you are on your own. You have committed an abortion. I'm just using this as an example because all the rampant. You have committed an abortion. Imechanya, ibia kwalu. Ime cleansing. Aja na baharogi. Odo ma baharogi. You go back. You get pregnant again. You do abortion again and you come back. Woo! You are doing yourself. You are not doing me. But in the church where you are, Father, I'm not working on why make go. Father is go me afime. Father is go me go mom. Father is go makanite warano. Ikuchi hani ne Father sigengwa. Go and read this one. Read this one. Pray rosely 21 times. Pray 10 decades. I'll be 20 decades 21 times. Or you're worried when you get walk around. After doing it, tomorrow you go back to it. Because when you come, Father will confess you. After confessing you, you go back to that thing. It is not like this here. Makagini kira pi ne butaro nwegi everlasting ochu. Ibute everlasting ochu. Dibia sege no ya aru oru gi. Oru ya ogaro. It is not the fault of the dibia. It is your fault. Ijokuru dibia ozo inye ye ego oru ori ego. It is your fault. It is your fault. That is why you must be careful. Maro they can do in a bit, because things that we think that they doesn't matter cause a lot of spiritual havoc and damage to us. It do. Do you know why you keep on doing all miri? You do from this person, and when you go to another person, it will come out. When you doubt it that it's not there, if you walk or if you do you know why? Have you asked yourself why? Could it be that all these people that I'm giving money, they are not good DBS? Could it be that some people say they don't know what they are doing? Let me look for another person that know what he or she is doing. You will still look for that person and get that person, and that person will still do it and nothing will work. Because you're not telling yourself the truth. Because you're not telling yourself the truth. Mego manke. You don't want to turn a new leaf. Inside the spiritual work you are doing, you are still doing it. Inside the spiritual work you are doing, Dibia is working for you. And you are still on top of your sugar mommy that is giving you money. Somebody's wife. And you think that you will see the result. You think that you see the result. You keep on wasting your money. So Marebu Kene Sogi Bidoro know how to handle it. Ichopota ebe mmiri si wee baa n'opi ụgbọgịrị. Ị mara ebe ị ga-esi wee sọchie ya. Mara ebe problem gị si abịa, cover it from there. Start from there. When you might have started from there, solution is near. But when you jump it and start doing another thing, because you don't want Dibia to know that you have been sleeping with somebody's wife, or you don't want Dibia to know that you have been doing a series of abortion, or a lot of people sleep with your mother. A lot of people sleep with their mother.
A lot of people sleep with their daughters. A lot of people sleep with their sisters. You don't want Dibia to know, because you know that what you are doing is not good. That is why you are ashamed to tell Dibia that this is what I have done. What is the way out? And the way you are keeping it, that is the way the thing will be keeping you. Every time they can say ahocha akwụkwọ dị iche iche ịwụba ụcha ihe na-ebe a na-ebe. Do you know the kind of uke that you have? Do you know that some people, their spirit in the test still have jumping from one man to another? Do you know that as a woman, you can get married to the best man, but ihe dị mmiri gị na-asọ when this one sleep with you, this one sleep with you, this one sleep with you, and the more you continue to do it, you have problem with him. Ị ga-aga na ya ga na-enwe problem. Man, do you know that some people, I'll be working for them, and Hana fornicate na you will not stay one place. Confirm mother na go na jamad na tuni sigi ruoru. You cannot stay one place. Some people, the day you are doing all for them, Hana no ogumwakonu. Some people, the day you are doing, they will be masturbating. The way you are doing, the day you are doing work for them. Manambebo, the day you are going to work, especially, can you show you one example? You don't go far. Even if in if you want to go wake up within the neighbor, just neighbor, you don't step outside until the day go. Man, I'll be working and you are fornicating. And you think that I will come and bulldoze miracle and come and give you. Onye ọbụla kwanyere onwe ya ugwu ka anyị mara ebe nsogbu anyị si abịa. Afọrọ question. Ebe ọbụla m afọrọ question, ọ bụrụ na ị chọrọ ka agbaarụ gị afa ma ọrụ ọrụ mmụọ, zitere m ozi na my WhatsApp number na 07037311663. Ngwa ka emesịa nụ.